Ndị ọma ndewonu, ụmụaka Igbo ndewo. Ọ ka bụ Oriakụ Antonia Ndidi Chinedu, Nwaada bụ Igobe. Today's video is dedicated in loving memory of my late mom, Ojugo Aneke Onyeze. Ka mkpụrụ obi gị na-ezu ike na ndokwa o. Isiokwu anyị bụ asụsụ na omenala nne na nna anyị agaghị efu. N'ihe mmụta nke taa, anyị ga-eleba anya na mkpụrụ edemede Igbo nke a kpọrọ Igbo alphabet. N'ala Igbo, anyị nwere ọtụtụ olundị nke a kpọrọ dialects in English. Anyị nwere Igbo izugbe nke a kpọrọ Central Igbo. Nkụzi anyị ga-abụ na Igbo izugbe. Mkpụrụ edemede Igbo dị 36. We have 36 Igbo alphabets. Ekere mkpụrụ edemede Igbo ụzọ abụọ: ụdaume na mgbochiume. Ụdaume bụ vowels, mgbochiume bụ consonants. Ngwa ka anyị kpọpụta mkpụrụ edemede ndị a: A, B, Ch, D, E, F, G, B, Y, Y, G, H, I, I, J, K, P, Q, L, M, N, Ñ, Nw, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, U, V, W, Y, Z. Ngwa ka anyị kpọpụtakwa ya ọzọ: A, B, Ch, D, E, F, G, B, Y, G, H, I, I, J, K, P, Q, L, M, N, Ñ, Nw, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, U, V, W, Y, Z. Ngwa ya bụrụ m iso kpọpụta ihe ndị a ka ọrụ onwe gị aka ịgbara gadam ịgba. Anyị nwere ihe omume nke taa nke a kpọrọ exercise. Depụta A, B, C dị 10
nọ n'usoro. Ndị bụ ụzọ nọ n'usoro. Denyere m ya n'ihe ntụnye nke a kpọrọ comment section. Denyere m ya ebe ahụ. Ngwa ka anyị gee n'egwu ụla. Ndewonu.